asị m anụ m achọ enyi m maka na nwanne we ihe a na-eji ejela eji oyi eji maka na m ga-aga chọrọ oyi echi onyewa m tụfuo oyi agakwa m chọtakwa oyi ọzọ oyi is continue mana nwanne dịwara gboo echuzu m nwanne m ọ nechọ chuzuru le m ụmụnne m ọnụ na-ekwulu anyị bụ Dara Ezinnakakụ ga-akwụ n'ọgbọ moderate this session, this particular mkparịta ụka. Ọ bụrụ na enyere oge ohere ekwukwana, ọ bụrụ na ikwuo anyị na-ga-awụ ọkpa na ofu traụza, biko ka anyị gaa ije. Ihe a bụ isi ihe anyị na-emesi isi bụ iji gosi ọdịnala ka anyị si eme. Ife a bụ ihe anyị ji wee bịa, ihe a bụ ihe anyị ji wee nwee oche mba n'etiti anyị ka anyị banye n'ụlọ ya. Onwekwa ebe anyị na-akụ mgba na-eje, enwe onye ọ dị na mgbanụ, biko o nwekwa ike ịza ya bụ oku n'elu oyi eji na mgbanụ. Anyị nọchasịa mgbe anyị ji nọchachachachasịa anyị anaba. Ekenekwa m unu. Obidiche kwezu onu ọdịnala ga-adị. Ọ na-anụkọ ka onye ndu anyị si ekwu, so biko ka anyị nye anyanwụ ndị Igbo niile, anyanwụ Igbo, ka anyị nye ya ntị anyị onwe nke ọ bara ka anyị nweta maka na ntị a mara ama na-ejikwa ya n'ife na ọjị ka na-ahapụta ya. Ekelekwa nụ unu anyanwụ nnọọ. Obidiche kwezu onu ọdịnala ga-adị ruo mgbe ebighị ebi. Obi dị m ụtọ, obi dị m ụtọ, ezigbote ụtọ na ụbọchị dịka taa na akwụ m n'ihu ndị Igbo, ndị Obi Ndị Ichie, ndị na-ahụ na n'ọdịnala Igbo hụrụ chi baa ụbara n'agbanyeghị ụzọ ije anyị. Okwu m agaghị aka nkụ. Tupu m ebido, aga m akọwapụta aha m na ụdị ọlụ Chukwu Okike Abịama tinyere n'aka anyị. Ezigbote aha m bụ Chukwuemeka Ndụkakụ Ojemba ndị anyanwụ Igbo niile. Ọ mụ na-ahụ maka njem nke a kpọrọ Unify Igbos Now, nke anyị ji Nnamdi TV na-agbasasị ozi ya. Ọkwa mụ na-ahazi otu nlekọta, otu ọmịiko, otu na-enye aka nke a kpọrọ ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation n'okwu Igbo. Ya wụ otu nke na-ahụ maka ịkọwapụta, izipụta ụdịrị ihe na-eme taa nyere ụmụ Igbo niile site na ndị ukwu, site na ndị nta ruo n'ugwu. Maka na anyị etopụtala ụdị mmadụ dịka m, okorobịa Igbo, ma na-ahụ na ma asụsụ Igbo, ma ejirimara Igbo, ma ọdịnala Igbo nọ n'ọnwụ. Chineke ya sapụ ya anya, sepụ eme anya, ma na-ahụta na enwere ikike nke ndị ọcha rụpụtara akpọrọ soshal midia, na anyị ga-eji ya wee kwalie, kwado, kwasikwa ike asụsụ, ọdịnala na ejirimara Igbo. Ọ ya maka otu ahụ akpọrọ ndị Igbo
Cultural and Social Enlightenment for Unity Foundation na maka na anyị na-agasị ebe niile na-aga na-ewepụta ihe Igbo ahụ ndị Igbo na-ahụ ya na-ekwete ọ na-akụziri ụfọdụ ihe ya maka nwanne m nwoke onye ọcha na South Africa ebe a ka iji na-ahụta mata na o nwere ndị a na-akpọ ndị Ikwere na o nwere ndị a na-akpọ ndị Ọnya o nwekwara ndị a na-akpọ ndị Ịsọọkụ e nwere ndị a na-akpọ ndị Ndọkị e nwere Nsụka e nwere ndị Echie e nwere ndị Ọgba e nwere ndị Ịgbanke e nwere ndị Ịka e nwere ndị Ụkwụanị otu aha isi wuru Isu wuru Oru wuru Ọka ndị Nnewi nọ ndị Ọmambala ndị Nri ndị Arọ ndị ọzọ maka na Igbo dị na ndị kedu ndị ewu na njem a ka anyị ji ghọta na na ihe gbasara steeti wee ya bụ ihe na-ekewa anyị steeti nke ndị ọcha mana abịa na ndị anyị adịka ugwu azịza maka na nwa mmadụ agaghị emegbu nwa mmụọ agaghị emegbu nwa mmadụ onye Ọka agaghị emegbu onye Nri onye Eze ekwesịghị imegbu onye Ngwere ma ọ bụ onye Owere ọ njem ahụ anyị na-aga ka anyị ji wee gosipụta ihe ndị ụwa bụ ụwa Igbo bụ Igbo na-aghọta na-amụta na-ahụta na onye Ikwere ụkwa nwanne ya agbanyeghị na o nwere ndị dị politically stagnated isi na ha wụ mana anyị ma na ọwụ politics nwanne m ikwutere okwu na a na-akpọ ya na a na-akọ anyị ọnụ na anyị enwe mmiri na anyị agaghị apụli na agbara anyị ogige mana ọ wụ ashị ọcha anyị bidokwere njem bido na-aga na-ahụta mmiri bubara anyị n'oké osimiri mmiri a ga-esikwa n'oké osimiri bata ya wụ na onye Igbo na-atụ ahịa ma ọ bụrụ na anyị nwere onwe asị na e nwere ala Igbo Republic ma ọ bụ ihe ọzọ akpọrọ ya ebe ndị Igbo ga-enwere onwe ha decide ya kwete otu esi achị ha na otu ihe akụnụba ha si aga ya gwa na ekpere onye Igbo niile na anyị nwere mmiri n'Opobo wụ ndị Igbo enweghị ihe a na-asụ n'Opobo na-awụ Igbo bịa ka a na-asụ mgbe ahụ mana ya mara na otu o si dịrị na ike ma ọwa aka wụkwa n'aka ọkụ mmụọ ọzọ ọkụ mmụọ chi okike ga-agbaji n'oge na-adịghị anya ji Igbo jichiri ụmụnne anyị ndị Opobo jichiri ụmụnne anyị ndị Ndọkị maka na Ndọkị dịkwu ihe ndị oyibo kpọrọ strategic Ndọkị nọ na Rivers Ndọkị nọ na Abia Ndọkị nọkwa na gịnị na Akwa Ibom kedu ebe a na-ahụ ndị Ndọkị nke nọ na Akwa Ibom n'ụka na afọ lokal gọọmenti ọya unu hụ na Igbo mara ụbara Igbo sara asa mana ike ahụ nke na-ekwe ka Igbo wuru oke mba ha wụkwa oke mba mana o nwere ike na-agba anyị mgba ike ya ezelitekwala isi taa na-agbazi anyị mgba na awa identity da ejiri mara anyị yala aha anyị maka na sị ezi aha ka ego ha ma na Igbo nwere aha anyị ji aka ọrụ rụpụta ya ha na-agba anyị mgba na soshal midia niile ya wukwa dị ya ihe silitekwara isi na xenophobia nke na-eme na Ghana taa xenophobia na-eme na South Africa mana anyị na-achọkwa otu esi akọta eli mana nke Ghana gosipụtara na Igbo kwesịrị ịkwụrụ n'ụkwụ ha taa wee jidesie nke ha ji ike wee jidesie ụmụnne aka ike maka na Igwe bụ ike ọha ọnụrụbe nwanne agbala ọsọ ọya ka Igbo ji abịa ozi m ji bịa na ala South Africa taa wụ ana m achọ nwanne m dịka m bịara taa ana m achọ nwanne m achọtala m ụmụnne m achọtala m ụmụnne m ndị Igbo achọtala m ụmụnne m ndị nọ na obi ndị ichie na-akwadosi ike na-akwado ọdịnala Igbo ọ ya bụ ihe m ji bịa ijikwa ozi akụrụ ụlọ maka na akụ nke a dị na mba onwe otu ọsọ si chụwa anyị bụ ndị Igbo taa n'ala South Africa akwa alawa aghara ka anyị enwere ụlọ ọdịmma anyị enwere ihe n'ụlọ ọ ezi ahụ ka anyị jikwa maka
asị ihe chara acha aka mara nzu a na-amụ onye a na-elekiri adịghị mma ime gịnị ya ka anyị ji rụwa aka maka na mgbe anyị na-ekwusa ozi mgbe anyị na-ezisa ozi si akụrụ ụlọ ndị Igbo bido gbawa si nwanna anyị na-anụ ozi gị lekwe achọkwara m ka akụ m ruo ụlọ anụ m na Amerịka anụ m na India anụ m na UK anụ m na South Africa